Akwụkwọ Onye mere nke abụọ isi nke 26. Ndị Juda niile wee were Vizia onye dị afọ 60 mee ya eze n'ọnọdụ nna ya Amazaya. Ọ zụtara Elọt wee laghachi na Juda mgbe eze nwụsịrị, ya na nna nna ya. Vizia dị afọ 60 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 250 na Jerusalem. Aha nne ya bụ Jeklaya nke Jerusalem. O mere omume ọma n'ihu Jehova, dịka nna ya Amazaya mere. Ọ chọrọ Chineke n'oge Zekaraya, onye ghọtara ohu Chineke. Mgbe ọ chọrọkwa Jehova, Chineke mere ka o nwee ihe ịga nke ọma. N'ezie, ọ gara agha megide ndị Filistia ma kwatuo mgbidi Gat, mgbidi Jabna na mgbidi Ashdọd, wee wuo obodo na Ashdọd n'etiti ndị Filistia. Chineke nyere ya aka megide ndị Filistia ma megide ndị Arab bi na Goba na Hamonium na Amọn nke ọma. Ọzaya zụtara ụlọ elu ọnụ ụzọ ámá Ijipt n'ihi na o nyere Vizia onyinye dị ukwuu. Aha ya wee gbasaa ruo n'ọnụ ụzọ ámá nkuku nke Jerusalem, n'ọnụ ụzọ ámá ndagwurugwu nọ n'akụkụ ụzọ, ma mee ka ha sie ike. O wuru ụlọ elu n'ọhịa ma gwuo ọtụtụ olulu mmiri, n'ihi na o nwere ọtụtụ ehi n'ebe ndagwurugwu na ubi, ndị ọrụ ubi na ndị na-akọ ubi n'ugwu na n'ugwu. N'ihi na ọ hụrụ ụgbọ mmiri n'anya, Vizia nwekwara ọtụtụ ndị agha na-aga agha na igwe dị iche iche, dịka aha ha siri dị, n'okpuru aka Liel odeakwụkwọ, Masaya onyeisi, na n'okpuru Hananaya, otu n'ime ndị isi eze. Ngụkọta nke ndị isi ezinụlọ nke ndị dike dị 2,600. Ndị agha nọ n'okpuru aka ha, 100,000 mmadụ 300 na-alụ ọgụ ike iji nyere eze megide onye iro. Vizia wee doziri ọta, ube, ọkpụ agha, brij, ụta na nkume ka ndị agha dum wee tụọ ha. O mekwara ihe eji arụ ọrụ na Jerusalem ka o wee tinye ha n'elu ụlọ elu na n'elu ụlọ ndị dị n'elu ụlọ, iji tụọ akụ na nkume ukwu. Aha ya wee gbasaa ebe niile, n'ihi na Chineke nyere ya aka nke ukwuu ruo mgbe ọ dị ike. Ma mgbe o siri ike, obi ya dị elu ruo mbibi, n'ihi na ọ gafere ụlọ nsọ Jehova iji surie ihe nsure ọkụ. Jehova bụ Chineke ya wee banye n'elu ebe ịchụ àjà ihe nsure ọkụ. Mgbe ọ gasịrị, Azaraya onye nchụàjà batara, ya na ndị nchụàjà anọ nke Jehova, bụ ndị dike. Ha gwara eze Vizia sị ya, “Ọ bụghị gị Vizia ị ga-esuru ihe nsure ọkụ nye Jehova, kama ọ bụ maka ndị nchụàjà bụ ụmụ Erọn, ndị e doro nsọ isuru ihe nsure ọkụ. Pụọ n'ebe nsọ ahụ, n'ihi na i mebiwo iwu. Ị gaghịkwa enwe nsọpụrụ n'ebe Onyenwe anyị Chineke nọ.” Vizia wee were iwe. O jikwa ihe nsure ọkụ n'aka ya lie ya. Mgbe ọ na-ewe iwe megide ndị nchụàjà, ekpenta pụtara na egedege ihu ya n'ihu ndị nchụàjà n'ụlọ Jehova, n'akụkụ ebe ịchụ àjà nke ihe nsure ọkụ. Mgbe Azaraya bụ onyeisi ndị nchụàjà na ndị nchụàjà niile lere ya anya, lee ekpenta dị n'ihu ya, wee mee ka ọ pụọ ngwa ngwa. A chụpụrụ ya n'ihi na Jehova etiwo ya ihe. Eze Vizia bụ onye ekpenta ruo ụbọchị ọ nwụrụ. O bikwara dị ka onye ekpenta n'ụlọ dịpụrụ adịpụ, n'ihi na e bupụrụ ya n'ụlọ Jehova. Lotam nwa ya wee chịa n'ezi ụlọ eze, ma chịkwara ndị ala ahụ. Banyere ihe ndị ọzọ Vizia mere, nke mbụ na nke ikpeazụ, nke Azaya nwa Emọs onye amụma dere, Vizia na nna nna ya dina n'ụra, e wee lie ya na nna nna ya n'ala ili nke bụ ikike eze, n'ihi na ha sịrị, ọ bụ onye ekpenta. Lotam nwa ya wee chịa n'ọnọdụ ya.